Akwa abụọ nke Samuel isi nke 9. Devid wee sị, ọ dị onye ọbụla fọdụrụ ọzọ nye ụlọ Sọl, ka m wee meere ya ebere n'ihi Jonatan. Ụlọ Sọl nwere otu ohu aha ya bụ Ziba. Ha wee kpọọ ya bịakwute Devid. Eze wee sị ya, gị onwe gị bụ Ziba? Ọ sị, ohu gị bụ ya. Eze wee sị, ọ dị nwoke fọdụrụ ụlọ Sọl ọzọ, ka m wee mere ya ebere Chineke. Ziba wee sị eze, otu nwa nwoke fọdụrụ Jonatan nke dara ngwa ọrụ n'ụkwụ ya abụọ. Eze wee sị, olee ebe ọ nọ? Ziba wee sị eze, lee, onye ahụ nọ n'ụlọ Makia nwa Amiel n'ime Lodeba. Eze bụ Devid wee ziga kupụta ya n'ụlọ Makia nwa Amiel site na Lodeba. Mefiboshet nwa Jonatan nwa Sọl wee bịakwute Devid, akpọ ihu ya n'ala kpọọ isiala. Devid wee sị Mefiboshet, ọ sị, lee ohu gị. Devid wee sị, atụla egwu, n'ihi na aghaghị m imere gị ebere n'ihi Jonatan bụ nna gị. M ga-eweghachikwara gị ubi niile nke Sọl nna gị. Gị onwe gị ga-erikwa nri na tebụl nke m mgbe niile. Ọ kpọọ isiala sị, gịnị ka ohu gị bụ, na ị ga-eche ihu n'ebe nkịta nwụrụ anwụ dị ka m nọ? Eze wee kpọọ Ziba onye bụrụ nwa okorobịa Sọl sị ya, ihe niile nke Sọl na ụlọ ya niile nwere ka m nyeworo nwa onye nwe gị. Ị ga-arụkwara ya ọrụ ala ubi, gị onwe gị na ụmụ gị ndị ikom na ndị ohu gị. Ị ga-ewebatakwa mkpụrụ o mere ka nwa onye nwe gị wee nwee nri ọ ga-eri. Ma Mefiboshet nwa onye nwe gị ga-eri nri na tebụl nke m mgbe niile. Ma Ziba nwere ụmụ ndị ikom 15 na ọgụ ndị ohu. Ziba wee sị eze, dịka ihe nne si dị nke onye nwe mbụ eze nyere ohu ya n'iwu, otu a ka ohu gị ga-eme. Eze wee sị, ma Mefiboshet ga na-eri ihe na tebụl nke m dịka otu n'ime ụmụ eze. Mefiboshet nwekwara otu nwatakịrị nwoke aha ya bụ Maịka. Ma ndị niile ndị bi n'ụlọ Ziba bụrụ Mefiboshet ndị ohu. Mefiboshet wee biri na Jerusalem n'ihi na ọ bụ na tebụl eze ka ọ na-eri ihe mgbe niile, ma ya onwe ya dara ngwa ọrụ n'ụkwụ ya abụọ.